ka anyị lotekwe na anyị nọ n'ime ụlọ ụka ka anyị lote na anyị nọ n'ime ụlọ ụka oto dị Jesu tata bụ ụka nke 18 n'oge na-adanyeghị n'emume afọ nke mbụ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụnwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja maasị tata. Na aja nke maasị tata, ezinụlọ Chris na Mori na Okereke na-enye Chineke ekene, na-ayọkwa ngọzi Chineke na amara ya n'isi Maureen Okereke, na-ayọ ka Chineke na-agọzi ya na-edu ya oge ugbu a ọ na-elota mgbe eji were mụọ ya. Odera Udoji na-enye Chineke ekene, na-ayọkwa ka enyi ya nwoke Tony Ọkala ka Chineke weta aka o ji agwọ ya, were ngọzi ya na amara ya ka o si na-akwa ọya were kunie. Chris na Mori na Okereke na ezinụlọ ya na-ayọkwa ngọzi Chineke, amara ya na nchekwaba ya n'isi ụmụ ha Fidelis, Ezinne na Ezichi na Tochi, ka Chineke na-agọzi ha na-edu ha. Kalista Eze Okoye na-enyekwa Chineke ekene n'ụzọ pụrụ iche, wee na-ayọkwa ya ngọzi ya na amara ya oge ugbu a ọ na-elota mgbe eji were mụọ ya, wee na-ekenekwa Chineke maka di ya nwanyị Chineke, onye nke mụrụ nwa na-enweghị nsogbu ọbụla, wee na-ayọ ka Chineke gọzibi ya, chekwabi ya, were na-edukwa ha niile ka o siri masị ya. Be na Amadi na-enye Chineke ekene, na-ayọkwa amara Chineke n'isi Kenis Okuọha ka o si na-akwa ọya were fụta. Giovanni Odim na ụmụnne ya na-ayọkwa ka mkpụrụ obi mama ha Cecilia Ihudu ya Odim Chukwu, ka Chineke nabata mkpụrụ obi ya na ndokwa. Bon Davis Ofegbu na-ayọkwa maka mkpụrụ obi Ibe Akalam Hamilton Ofegbu, Susan Chinyere Ofegbu, Rosa Ofegbu Ọnụọha, Regina Ofegbu na Rose Ogeike. Kalisa Eze Okoye na-ayọkwa maka mkpụrụ obi Veronica Manafa, William na Rosemary Onwuka na ezinụlọ ya na-ayọkwa maka mkpụrụ obi Bertrand Mbakwe, ka Chineke wetele ya ebere, mgbaghara na ezumike ebe. Christian Nwemele na-ayọkwa maka mkpụrụ obi Archbishop Augustine Obiora Akụbueze. Oliume na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi nwanne ya nwoke Jude Okechukwu Ume. Frank Aṅụlọha na ezinụlọ ya na-ayọkwa maka mkpụrụ obi di ya Chukwuma Cosmas Aṅụlọha. Angela Okwuo na Augustine Major Chidebe na ezinụlọ ha na-ayọ maka mkpụrụ obi nwanne ha nwanyị
Mary Patricia Duru Nichidebe nke rapụ n'izu ụka anụnwa ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu Kingsley Okereke. Kịta ka anyị niile kwụrụ ọtọ were aṅụrị na okwukwe tinyekọta ọnụ na ukwe. 19. Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, unu abụọla chi. Unu ọ dịkwa mma. Anyị na-ekene Chukwu maka odudo ọma ya na nchedo ọma ya. Anyị na-ekele ya dịka o si duru anyị dufeta anyị n'ọnwa ọhụrụ a bụ Ọgọst, ọkwa ihe mere eme. Happy new month to you all. Anyị na-asị ka o sikwa ụtọ ahụ na-edu anyị, na-edu ndị niile gbasatara anyị na ihe niile anyị bụ n'obi na ihe niile anyị na-aga imesa aka n'ọnwa a nakwa n'ọnwa ndị ọzọ na-abịa abịa, sị na Kristi Onyenwe anyị. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke 17 n'oge na-adanyeghị n'emume n'afọ nke ụka. N'ụzọ pụrụ iche, n'ụbọchị tata nzukọ na-eche anyị n'ihu ofu nnukwu ihe gbara ọkpụrụkpụ
na Jesu rụrụ ọrụ ebube, the feeding of the 5,000. Na Jesu nwere ike ịrụ ọrụ ebube a maka na o nwere ndị sapụrụ obi mmesapụ aka. Ya bụ na oge ọbụla anyị na-emesapụ aka dịka mmadụ, Chukwu na-anara ya ma meekwa mụbaa ya si n'ime ya rụọ ọrụ ebube. Anyị na-arụ ya na Jamisa ka onye anyị amara na gracia oge niile ịdị na-emesapụ aka, iji nwee obi imesapụ aka, iji nwee a generous heart. Ana m achọ aja misa maka mmadụ niile gbakọrọ n'ebe a nakwa ebumnobi onye ọbụla n'ime anyị n'ofu n'ofu, ka Chineke mere onye ọbụla karịa ka o siri ya sị na Kristi onyenwe anyị. Ugbu a n'isi mbido aja misa ka anyị hụlata n'isi chọpụta ụzọ ọbụla ụzọ anyị sirila mejọ Chukwu, ka anyị rịọ ya mgbaghara maka mmehie ndị ahụ. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị ma duru anyị na ndụ ebe ebe.
anyị rịọ arịrịọ. Di nwenụ, nọnyere anyị bụ ndị ezinụlọ gị. Anyị na-arịọ ka ị site na nnukwu obiọma gị na-emere anyị ihe ọma mgbe niile. Anyị na-aṅụrị na ị bụ onye ntọala na onye ndu anyị. Biko, kwudosie anyị ike na amara gị ka ị na-echekwa anyị bụ ndị ahụ ị kwudosiri ike n'okwukwe na n'ịhụnanya gị. Anyị na-arịọ gị ihe ndị a site na di nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na-adị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Ndị niile akpịrị kpọrọ nkụ, bịanụ na mmiri. Ndị niile na-enweghị ego, bịanụ nara nri ọka rie. Bịanụ ṅụọ mmanya na mmiri ara ehi na-akwụghị ụgwọ, na-atụnyeghị ego ọbụla. Kedu ihe unu na-azụfusi ego unu n'ihe na-abụghị nri? Gịnị ka unu na-azụfusi ego ụgwọ ọnwa unu n'ihe anaghị eju afọ? Geenụ m ntị nke ọma ka unu wee rijuo afọ. Unu ga-eji ihe bara abụba rijuo afọ. Lerụnụ anya ala bịakwute m. Tọọnụ ntị n'ala ka unu wee nwee ezi ndụ. Mụ na unu ga-agba ọgbụgba ndụ ahụ dị ebighị ebi maka irite uru ahụ dị na nkwa ekwere David. Okwu nke osebruwa abụ ọma na azịza ya. Ihe anyị ga-aza bụ aka nke onye nwe anyị na-azụ anyị. Ọ na-aza anyị oku na mkpa anyị niile. Aka nke onye nwe anyị na-azụ anyị. Ọ na-aza anyị oku na mkpa niile. Aka nke onye nwe anyị na-azụ anyị. Ọ na-aza anyị oku na mkpa niile. Onye nwe anyị bụ onye amara na onye ebere. Ọ naghị ewe iwe ọkụ. Obiọma ya ebuka. Ọ na-emere ihe niile o kere eke ebere. Azịza aka nke onye nwe anyị na-azụ anyị. Ọ na-aza anyị oku na mkpa niile. Anya dum ji nchekwube na-ele gị ka inye nke ọbụla nri ya na mgbe ya. Ịshaghe ọba aka gị, ihe niile dị ndụ na-enwe afọ ojuju. Azịza aka nke onye nwe anyị na-azụ anyị. Ọ na-aza anyị
onye nwe anyị kwụwara aka ya ọtọ n'ụzọ ya niile. Ọrụ ya niile dị asọ. Onye nwe anyị nọ nso n'ebe ndị niile na-akpọku ya nọ, ndị niile ji eziokwu na-akpọku ya. Azịza aka nke onye nwe anyị na-azụ anyị, ọ na-aza anyị oku na mba niile. Aka nke onye nwe anyị na-azụ anyị, ọ na-aza anyị oku na mba niile. Ihe ọ ga-ewetara n'akwụkwọ Pọl dị asọ degara ndị Rom, n'isiokwu o nwere ihe ọbụla ekere eke nwere ike ikewapụ anyị n'ịfụnanya Chineke. Onye ga-ekewapụ anyị n'ịfụnanya Kristi? Ọ bụ nsogbu ka ọ bụ afụfụ, ka ọ bụ mmegbu, ka ọ bụ agụụ, ọ bụ ịgba ọtọ, ka ọ bụ ize ndụ, ka ọ bụ mma agha? Abịa n'ife niile ndị a, anyị karịrị dị ike ọgụ n'ifi onye ahụ fụrụ anyị n'anya, maka na o were m anya na ma ọnwụ ma ndụ, ma ọ bụ ike dum dị n'ụwa, ma ike dum dị n'ala mmụọ, ma ọ bụ ihe dị ugbu a, ma ọ bụ nke ga-adị n'ọdịnihu, ma ọ bụ ike mmụọ na mmadụ, ma ọ bụ elu ma ọ bụ ana, ma ọ bụ ihe niile ekere eke. O nwere nke ọbụla nwere ike ikewapụ anyị n'ịfụnanya Chineke mere ka o rute anyị aka site na Jesu Kristi onye nwe anyị. Okwu nke osebụla ụwa. Onye nwe anyị Jesu Kristi meghee anya ka obi anyị ka anyị wee hụ ka olileanya nọ n'oku ha kpọrọ anyị si bụbu. Aleluya, aleluya, ale, ale, ale. Onye nọnyere unu. Ihe ọgụgụ nke ha si n'ozi ọma dị nsọ nke Matiu dere.
Mgbe Jesu nụrụ maka ọnwụ Jọn omemmiri Chukwu, o jiri ụgbọ mmiri gafee ebe mmadụ na-ebighị. Igwe mmadụ ahụ nụrụ ya. Ndị si n'obodo dị iche iche were ụkwụ soro ya gawa. Mgbe ọ pụtara n'ụgbọ mmiri wee hụ oke igwe mmadụ, ebere jupụtara ya n'obi kpalitere ya ịgwọ ndị na-arịa ọrịa n'etiti ha. N'oge mgbede, ụmụazụ Jesu bịakwutere ya sị, ebe a bụ ọzara, mmadụ ọbụla na-ebighị. Chi ebidola jiwe, zila igwe mmadụ ndị a ka ha jee n'ime obodo zụrụ nri ha ga-eri. Ma Jesu zara ha sị, ọ dịghị mkpa isi ha laa. Were n'aka unu nye ha nri ka ha rie. Ha wee sị ya, ihe anyị nwere ebe a bụ naanị ogbe achịcha 5 na azụ 2. Jesu wee sị ha, chetaranụ m ha ebe a. O wee nye iwu ka igwe mmadụ niile ahụ nọdụ ala n'ahịhịa. O were ogbe achịcha 5 na azụ 2 ahụ, lee anya n'eluigwe, gọzie ha, nyawa ha, nye ụmụazụ ya achịcha ahụ. Ụmụazụ ya wee keere ha igwe mmadụ ahụ. Mmadụ niile rie ya wee rijuo afọ. Ha wee tụtụkọ iberibe achịcha fọdụrụnụ. Nkata 12 wee ju n'ọnụ. Ndị riri achịcha ahụ dị 1,000 mmadụ 5, na-agụnyeghị ụmụ nwanyị na ụmụntakịrị. Ozi ọma nke sebụ ụwa. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Ụmụnne m na Kristi, n'isi mbido okwuchukwu nke m nwere ikwu n'ụbọchị tata, achọrọ m iburu ụzọ kọwaa onye mbụ. Ọ bụ eziokwu n'isi mbido aja misa, onye na-eme announcement na mbụ Fada Kingsley Okereke. Abụ m onye ọlụ n'Imo steeti. Echiri m fada n'otu a na-akpọ Schoenstatt Fathers, ya congregation a na-akpọ Schoenstatt Fathers. Ana m arụkwara ọrụ na Nigeria. Abịara m ileta ụnụ ma legharịa anya. Ya wụnye m gwubịa ọwụ ileta ụnụ, ndị ahụla m na ụnụ dịcha mma, ọkwa eziokwu. Ewo, ụnụ ekwusiri ike. Ụnụ arụdụ mma. Ọkwa ụnụ dịcha mma. Enwere varied opinions. Ọkwa ụnụ rụ mma ee. Otito dịrị Jesu. Ahụrụ m ya n'ihu ụnụ niile n'otu n'otu. Ụnụ dịcha mma, ekele dịrị Chukwu. Dịka m si kwu n'isi mbido aja misa, n'ụbọchị taata bụ ụka nke 18
n'oge na-adanyeghị n'emume n'afọ nke ụka afọ nke mbụ. Na n'ihe ọgụgụ ndị ụka na-eche anyị n'ihu tata, o nwere ofu ihe gbara ọkpụrụkpụ nke nzukọ chọrọ ka anyị mụta. Na Chineke na-akpọ anyị oku ịsapụ obi anyị nwee ike na-emesapụ aka. Tupu m banye na ka ahụ, anyị lee anya n'ihe ọgụ nke mbụ, o nwere invitation Chineke na-throw to each and every one of us. Ọ sị, come, bịakwute m, unu ndị akpịrị na-agbọ nkụ, bịanụ na aga m enye unu mmiri jụrụ oyi ka unu ṅụọ, ahụ lụọ unu ji. Bịa, ọ bụrụ na agụụ na-agụ gị, aga m enye gị nri ka ị rie. Kedu ihe ị na-egburu onwe gị? Gịnị ka ị na-atụfusịrị ego n'ihe na-enweghị isi? Come, that is the main invitation. Bịakwute m. Na sọsọ naanị ihe anyị nwere ime bụ gịnị? Ịbịakwute ya bụ Chineke, onye na-akpọ anyị oku. He is saying to me today, he is saying to you, come back to me. Bịakwute m. Ọtọ ọsọkwa ya dịrị, ihe ọsọkwa ya bụrụ ibu n'isi. No matter what, buru ya ma gịnị? Bịakwute m. Ụzọ pụrụ iche anyị nwere ike iji bụrụ ihe ọbụla dịrị anyị bịakwute ya, ya wee na-agwazi anyị n'ozi ọma, bụ sọ naanị inwe obi imesapụ aka. Na ya bụ ozi ọma, anyị nụrụ maka one of the famous miracles of Jesus. Now the feeding of the 5,000 is a very popular one. Now onye ọbụla anyị ma the story very, very well. Anyị anụkwala ya many times. Mana o nwere ihe mmụta buru ibu nọ n'ime ihe bụ ọrụ ebube Jesu rụrụ. Sọsọ ofu m chọrọ ịrụta aka bụ generosity, imesapụ aka. Na ya bụ ozi ọma, ọ sị ka Jesu nụchara na igbuole John the Baptist, Jesu were gaa to a quiet place ka ọ ga zuru ike ebe ọ ga-anọ naanị ya. Mana tupu ya eruo ebe ahụ, ndị mmadụ already ama n'ebe ọ na-aga, ha zukọ ọkwa. Jesu wee na-akụziri ha ihe. Ha na-ege ntị n'okwu Chukwu. Ka Jesu na-akụziri ha ihe, ha nọgide ebe ahụ. Ọ dị ka chi ejiwele, ụmụazụ ya bịa sị, o tele ndị a nọwara ebe a, chi ejiwele, gịnị ka anyị ga-eme? Ka anyị zila anụ ha ka ha laa ga chọrọ ihe ha na-eri. Jesu sị, here is a lonely place. No, chọta na ihe unu ga-enye ha. Ji na aka unu nyere ha something. Ha sị, onweghị na ihe anyị nwere. Onweghị ihe anyị nwere, ihe a ga-ezu mmadụ niile. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. N'ihe ịrịba ama Jesu rụrụ, a sị na ndị Jesu jiri ogbe achịcha 5 na azụ 2 zụọ bụ mmadụ ole? 5,000. A sị 5,000 a agụnyeghịkwa ụmụ nwanyị na ụmụntakịrị. Ọ bụzie na ị chọrọ ịma nga ha ile anya na chọọchị ugbu a, ọ bụrụ na ụmụ nwokeere 100, ụmụ nwanyị dị 200 or 300. Ọkwa eziokwu? Then plus ụmụaka. So anyị na-asị na ọ zụrụ mmadụ 5,000, anyị ga-aghọtakwa na o nwere ike o ruru 3,000 even. I mean, o nwere ike o ruru 5,000 times 3. Ya na ha buru ibu maka na agụnyeghị ụmụaka na ụmụ nwanyị. And naturally, ọ bụ ụmụ nwanyị na-aka aga chọọchị. Ọkwa eziokwu? Ụmụ nwoke ọ na-ewekwala iwe, mana ọ bụ ihe mere eme. Isigodi ka ịgụ anyị niile nọ nga ugbu a, ụmụ nwanyị karịrị ụmụ nwoke. Ọkwa eziokwu? All right. So na ya bụ ọrụ ebube Jesu rụrụ. Jesu sị, nyenụ ha ihe ka ha rie. Ha sị, onweghị ihe anyị nwere. Jesu, what do you have? Sị, anyị nwere ihe ahụ ogbe achịcha 5 na azụ 2. Nke a bụ dịka Matthew si dee ya ihe anyị gụrụ taa. Ọ bụ na icheke na the other gospels like John dị more detailed. John kọwara ya karịa Matthew.
ọ sị na o nwere obere nwa n'ebe ahụ, according to John, na o nwere obere nwa n'ebe ahụ ji ogbe achịcha 5 na azụ 2. So na ọrụ ebube a Jesu rụrụ bụ maka na nwa ahụ ji ogbe achịcha 5 na azụ 2 nwere mmesapụ aka, nwere obi inye mmadụ ihe. So now that boy donated it, and Jesus accepted it, and then worked that miracle through that generosity. There is always a miracle that goes with generosity. The miracle of generosity. N'oge ọbụla anyị nwere obi inye mmadụ ihe, imesapụ aka, na Chineke na-anara ya, mee gịnị? Mụbaa ya ụzọ buru ibu. Na ọrụ ebube a Jesu rụrụ, na ọ bụ maka na nwatakịrị ahụ ji ogbe achịcha 5 na azụ 2 n'etiti ha, na ọ bụ maka na o mere gịnị? He was able to give. Ikekwe that boy gara isi, ihe papa m nọ nga, mma m na ụmụnne m ndị ọzọ nọkwa ya, ogbe achịcha 5 na azụ 2 a ọwụ ihe anyị nwere iri n'abalị taa, ọ gịrị ezuru anyị? He could have said that. Na ọ gaghị ezu. Mwepụta ya ugbu a ka enye mmadụ niile, ọ gaghị ezu. But the boy had an open heart. He had a generous heart. He donated it. Ya nye ya, Jesu nara onyinye ahụ, mee gịnị? Nyawa ya, lelee anya elu, gọzie ya, nye ụmụazụ ya sị, ngwa kere na ya ndị mmadụ. You know, many times, ụfọdụ ndị mmadụ enwe na ugly experiences ebe a na-enyere ndị mmadụ aka. O nwere many people, ebe ha na-aga inyere mmadụ aka ha atọ, ebe ị na-adọ mmadụ, gị tigị isi ntọ. There are so many ugly experiences ndị mmadụ na-agabiga ebe a na-asị ka anyị nyere mmadụ aka, anyị nye a helping hand so that I can also be generous. Nke eme na ụfọdụ ndị mmadụ gbachie obi si ọwụrụ taa azịgbakwa, ana m enyeziri mmadụ aka, agaghị m enye aka ka m nọrọ onwe m. Is that the best? Oto dịrị Jesu. Oto dịrị Jesu. Ọ bụ na ikekwa because of an ugly experience m nwere in the past, m sị na ana m enyeziri mmadụ aka, is that the best? Ọ bụ ya ka m mụta. Ndị Igbo si a na-asọ mgbagbu aga ọgụ. Because na enweela ofu onye disappointed, ofu onye mere expect na m nyechara ya aka, ikekwe na ọ ga-alaghachite azụ si thank you, ma na ọ ga-eshi nga abụrụ onwe ya uru. M nwee disappointment from there, therefore m sizi aga m enyere mmadụ aka ọzọ. It is not the best. Onye ka a na-emere ya? Ọ Chineke. O nwere ofu ihe mere na Nigeria, na Lagos. Otu nwoke, the man na-eme ezigbo business na Lagos, na-eme ọfụma, mmekọta ọfụma. Otu nwanne ya nọ n'ụlọ na-anya ya sị ya, bịa kpọrọ otu nwa m nwoke ka ọ soro gị gaa Lagos, gbara gị boy. Mgbe ọ gbachanụ boy, idonu ya, amanụ ma ebe ahụ ka ihe ga-esi abata n'ezinụlọ. The man at the beginning was reluctant, but at the end, ya kwere. Nwanne ya nwoke bụ onye ya nwa soro ya gaa Lagos, na-agbara ya boy, ya tinye ya na business, na-akụzisiri ya. Na the first year, the boy dịka ọ ghọtatụrụ ihe a na-eme, but eventually, within the second year, going to the third one, the boy changed automatically. A na-akọzi n'elu ya na-akọ n'ala. Ego the man na-emi ala. The worst of it all, anọkọtazie one day, this boy buru ego that man, gbalaga, buru ego larie. Enwe onye ma ebe ọ gara, a na-achọ ya, chọgide. Oru dị 6 months, onye enu nọbọ na village ayọ nwanne ya nwoke, bịa kpọrọ nwa m ka ọ gbara gị boy, ya kọrọ nwoke ahụ ekwe. So bịa kọrọ ndị mmadụ na o jile nwa ya gwọrọ ọgwụ ego. A na-ekpe ya were ikpe. Meanwhile, this idiot buru ego ahụ jiga chọwa wee, ọ chọrọ ịga obodo oyibo. Chọrọ wee ya gbalaga,
gawa mmadụ ma ọsọ Germany ka Spain ka the boy gawara ya. As at the time papa ya na-akụ ekwe na village na nna ya ukwu ejile ya gwọrọ ọgwụ ego, this boy made a call already gwa ha ebe ọ nọ sị ha onye kwukwele lekwa ebe m nọ mana adịghị ama ụjọ atụla ọnụ anọ m ebe dị ụta. Papa ya ka atụkwa obi ga-akọrọ nwoke ekwe na-asọ ojile nwa ya gwọrọ ọgwụ ego. Ekpegide mgbe ọ na-erule 3-4 years ya doo anya na the boy buru ego the man gbaraga obodo oyibo. Ọ nọ hụ na inyere mmadụ aka. Enwere onye ọ ga-awụrụ because of this experience ya agbachi obi na agaghị m enyekwara mmadụ aka ọzọ, mana ọ bụghị ọtọ ọ dị. Jesu na-eme ka anyị mata n'ụbọchị taata site n'ozi ọma agụrụ anyị na ọ dị mkpa imesapụ obi, nwee obi imesapụ aka na-enyere mmadụ aka, na oge ọbụla ị na-enyere mmadụ aka Chineke na-anara ihe ahụ ị na-enye na-amụba ya. Just like he multiplied the 5 loaves of bread and 2 fish. Ji arụ ọrụ ebube. Nọta ha ka ọ na-adị. Onye asịkwala I don't have enough to give. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Nọta ọbụla ọ na-adịla. Somebody nwere ike sị I don't have enough. Mbanụ. That boy nyere ogbe achịcha 5 na azụ 2. That was all what he had there. Ochewe dị sị mba m nye nnukwu ugbo enwere ihe m ga-eri ma ihe mpa m ga-eri ma ụmụ na ụmụnne m ga-eri. He gave it out. And because of that, Jesus was able to perform that miracle. Ọtọ ọbụla ọ na-esila dịrị gị cheta na o nwere onye ka mma. You are better than thousands out there. Awara m nation Nigeria bịa. Abịara m ilegharị anya ma leta unu. Obodo ukwu Igbo na Nigeria. Ọkwụnụma. Obodo kpọrọ nkụ na Nigeria. O weziokwu na ndị nọ n'ụlọ na-aghọtacha oge ọbụla ha na-eme kọl na-akpọ ndị n'obodo oyibo weta ka ha amaghị abịala mụrụ anya ma abụọ hụ. How people here are suffering. O nwere families ọ ga 1 week di na nwunye ahụbedo onwe ha ka ke nwoke na-apụ ka ke nwaanyị na-abata ke nwaanyị na-abata ke nwoke na-apụ. Yes, and we get a 1 week 2 weeks ahụbedo onwe ihu na ihu. Onweghị time for the family. A na-ata ahụhụ gaa na-eme gịnị a na-agbanụ mbọ ka enwee ike gbatazuo. Ma ndị nọ n'ụlọ a na-aghọta ya na ha na-eche n'ọnwụ n'obodo oyibo oge oshi na oshi na-ada onye ga ya atụtọkọsịrị ya oge ọbụla na-eme kọlụ weta. But still o weziokwu na ndị nọ n'ụlọ aghọtaghị, but still inye aka m na-ekwu maka ya wụ sọsọ ndị nọ n'ụlọ ka a na-enyere aka. Even here o nwere ndị nidere enyemaka karịa here. O nwere ndị nọ ebe a even ndị nọ n'ụlọ kwesịrị ịbịa nyere aka ọkwa ihe mere eme. So ụdị enyemaka m na-ekwu inyere mmadụ aka, a generous heart, abụghị sọsọ isi nga na-enye ndị nọ n'ụlọ aka, but that one also included. When ndị nọ here nwee different kinds of difficulties, different kinds of challenges, ọ bụgodị sọsọ ị ga-leta ya si ya nwanne m elọta mere jisi ike ndị were si irigbo ole ji agwọ onye ọrịa ọkwa eziokwu. Irigbo ole ji agwọ onye ọrịa at least gaa leta ya si ya nwanne m jisi ike. O nwekwana ka ị nwere iji nye aka gị ime gịnị ga-ete ịga ọtọsịkwa ya bụrụ ọtọsịkwa gị dị. You are better than somebody. You can help somebody. Onwe oge ọbụla ị nwere opportunity to render a helping hand, please don't shy away from it. Don't shy away from it. As in na tata bụ 18th Sunday of the year. Few Sundays ago, precisely on the 13th Sunday, I go from 2 Kings chapter 4 from verse 8 to 11 about the prophet Elisha. Elisha were born Shagafe Ogobola. Along the line he will get tired, and then with a family. Dinanwe bishuru ụzọ ebe ọ na-eshi agafe oge ọbụla ha na-ahụ ya ha amaghị na ọ bụ onye amụma. Oge ọbụla ha na-ahụ nwoke ka ọ na-aga
Ha were not tired. Ha si abata bịa zuru ike o ya abata n'ụlọ ha zuru ike ha akụ ya mmiri ya ṅụọ. This was their habit. They were doing it for some time. Nwunye nwoke ha si di ya ka anyị rụọrọ onye ụlọ. Ọ na-esikarị ebe a gafe. And oge ọbụla ọ pụtara, he looks tired. Arụpụrụ ya ọrụgodi just a little shade. Tinyere ya bed. Ọ bịara ebe ahụ ya nọrọ nga zụrụta ike. O zuchi ike ya rie nri continue gaa ọkụ ebe ọ na-aga. The man ekwere ha arụ this thing. Elijah garazie mbọsị ọzọ pụta. They invited him into this house. Ha rụrụ ya. Si ya nọrọ nga zụrụ ike rie nri. Elisha zuchi ike richaa nri. He was so happy. Ya na-eche gịnị ka m ga-emere ndị a now? Ya bụ nwa odibo ha si ya kedu ihe nwe ihe ndị a lakara gịnị ka ha na-achọ? Nwa odibo ha si ya na ndị a o teela aka ha na-achọ nwa na ha mụtabeghị nwa ke nwaanyị akatụla ke nwoke akatụla mana ha mụtabeghị nwa and ọ na-amasị ha ha ga-alike ịmụta nwa. Elisha, the prophet of God, kpọọ ha sị ha by this time next year ọnwụ na mpụta ebe a ị ga-ekuru nwa n'aka. And ya shọta ha dere. Amen. Amen. Maka gịnị? Because na ha nwere generous heart. Because they were able to help this man even without knowing that he's a prophet of God. Otu aka ọ dị, obere ihe ị ga-enye Chukwu ga-anụrụ ya mụbaa ya dịka ọ mụbara ọba achịcha 5 na azụ 2. He will accept it and multiply it for you and for others. Because the feeding of the 5,000, Jesus accepted the gift, multiplied it, and used it to feed everybody. So when you give, mgbe ị na-enye onyinye, mgbe ị na-enyere mmadụ aka, mgbe ị na-emesapụ aka, sometimes in nature also, Sonia, if you are able to stand that person will give a helping hand to another will give to another, and our world will be a better place. It is an invitation for each and every one of us today. Lebron waya say, on where onye nom n'akụkụ somewhere. Ọ bụ ebe ahụ, ọ bụ n'ụlọ, ọ bụ anywhere. O nwere somebody that I can help. Ọ bụghị sọsọ mgbe ego juru ụlọ ka a na-enyere mmadụ aka. Ọ bụghị sọsọ mgbe ị nwejuru ihe niile ka ị ga-enyere mmadụ aka. After all, 2 Samuel 24:24 say, I cannot offer the Lord a sacrifice that costs me nothing. Onyinye ahụ ị ga-enyepụ mmadụ, adị aka ị ga-enyere mmadụ, and you will not feel it. Ị chọrọ mgbe oju asị na enwezuola m ihe niile, ọzọ ike na-awụfu awụfu gị were onye ahụ. Ọ dịkwa mma o, maka enwere ndị obi kpọrọ nkụ, even ka a na-emebi emebi, ka a na-awụfu awụfu ha nwere ike inye mmadụ sef. Ọgwụ dị ka a na-awụfu awụfu, there is somebody that needs your help somewhere. Ọ bụ here, ọ bụ n'ụlọ, ọ bụ anywhere. No matter how little, it can be transformed into something great, into something big. This is true. If you are able to help somebody, I'm telling you, God will bless you. Just like he blessed Elisha. Through Elisha, he blessed this couple. Through Elisha the prophet, Chineke meka di na nwunye na-amụtaghị nwa for a long time. Nwa ke ha kụrụ. So oge ọbụla ị na-emesapụ aka, echekwala na Chukwu anaghị ahụ ya. Anọ na chewe mgbe onye a ga-abịa sị gị thank you, mgbe ọ ga-abịa mere gị ihe niile n'ụwa. If he does, good. If he doesn't, hapụrụ ya Chineke ka a na-emere. No matter how little it is, it will go a long way. No matter, I repeat, no matter how little it is, it will go a long way. There is this story I heard somewhere. This happened in Ibadan, Ebembi. Now one man, this man na-arụ ọrụ
na-eme ọfụma, ihe na-agara ya ọfụma, ya na ezinụlọ ya, they were living well. All of a sudden, o nwere ihe mere na company ha, elewe the man anya na ọ ya mere ya, and because of that he lost his job. Mana ọwụ the man mere, he lost his job. Gradually ihe bido na-esiri ike, ihe taba. At a point he couldn't withstand it, he had to send his family back home. So go the family halawa village ndị Igbo bi n'Ibadan. Family lawa na village, the man nọrọkwa naanị na struggle. At a point okwu wedo omume, the man bido na-eresi ihe o nwere. One by one he started selling. Ojugodiri ekewuni. All the gidi ihe o nwere one by one. At a point he could not maintain his house. Ya si n'ụlọ ekwapụ ga na-agbazi attach na ka onye ọzọ. N'ọgidekwa ebe ahụ. The last thing he sold was his phone. O jiri eni ya were phone ya ree. Na-emezi ya na-agagharị na-aga n'ụlọ na-ajụ ndị mmadụ o nwere ihe ị nwere a ga-emere gị. O nweta na-eche eme na ala Yoruba ịbịa achọpụtacha akwa ga ịsa ụdị ihe ka ụdị mkpa mmadụ nọzi na-eme. Ọ bịa n'ụlọ ya jụọ nwere ihe unu nwere, ọ wụ ịkọtụ grass o, ọ wụ ịsa akwa, ọ wụ clean n'ụlọ. Some people do that. Ya ka this man nọ na-agagharị na-eme. At a point, o nwere one man, this man batara na be ya, jụwa ya ma enwere ihe a ga-emere ya, ahịa tochiri n'ụlọ, the man say yes, na ọ chọrọ ka aka ọtọ grass. Ya sị na ihe a nwere ike ịnụ. The man say okay, ego ole? Ya sị ihe ọ ga-eji ka ọtọ grass ahụ 5,000. The man dị surprised. Compound ya buru ibu. Na the man chere na a ga-achaji ya 20 ma 15,000. The man say 5,000. He retiri n'ụkọ nwere n'ego ji iri ike wuri. The man say, okay, oh yeah, do it. I will pay you 20,000. Hey, nwoke obi ha ka. The man became happy. Before ya bido, nwoke sugodi cook ya nwe ya nye nwoke ahụ ni. Egbere ezigbo tea. Tea ya na-agwa gị ha, odike ịtọ n'ọkọ ọ gada ofu. Egbere konku tea. Yere ya kwanye bread. The man takwupa akwa. Okay, biri ya na-ebezi akwa. Ana jụọ gịnị ya sịga mgbe 1 week. Here ribere odi ihe. In fact, o ribere it since 2 days. The man jishi ike. Rigodi ike wuri richa tụtụrụ ahịa niile na ọ ga-asụgbapụ. So nwoke ọ bịara asụrụ ahịa, he was so happy with him. He was so happy. The man kwụọ ya 20,000. Were complimentary card ya nye si ya ngwa ihe ga-eme next week call me. Let me see what I can do. Next week, bomb na phone. The man bido ha bewa akwa ọdọ. Asị ya kpọọ ya next week, ya atakụpa ha akwa. Gịnị ka ọ na-ebere? Ọ rele phone 2 weeks ago. O nwere phone ọ ga-eji mee the call. The man say, "Ele na ebegwe ya kọwara say actually ya rere phone ya 2 weeks ago." Meanwhile, that man changed the phone ya ọhụrụ. The old one ka dị available and enwere ihe o ji eme. Ya bụ imulo wote phone na nye that man say ngwa yuzu ka. This little gesture, mgbọkọrị phone na old phone atụfuru atụfu. Enyere this man. The man were laro n'ụlọ ya. Gamipụta SIM card ya ebe o demere kwege. Messages na-abata ya na ahụ ụdị ihe MTN na-eme taa na onye dị ọta kpọrọ gị mgbe dị ọta. So I na-send the messages. He was getting that there were calls that people have been trying to reach him from his company. And the following day, another call came in from the same company. Akpọwa ya, si ya na hotel a na-achụ ya, ebe ka ọ nọkwana. A na-akọzi ihe mere, asị ya gbara ọsọ, were ụkwụ, were ije. Bịawa na company the following day. Ya gara ebe a, gịnị mere? Now after 2-3 years, they discovered the truth. Na ụdị a mere ihe a. So now our guy of the company wants to reinstate him. They brought him back. Kwaya salary from the first day actually until that day. Here a true life story. They called him back, even apologized to him. For 2-3 years.
What happened here? Mbokri phone mebiri emebi. Eh? Mbokri phone na arawadimma somebody tufuru atufu. Ka o were nye nwoke a, and through it God multiplied it. Through that phone, this family came back to life. That man came back to life. Many people around him bidone rini ọzọ. So ụmụnne m na Kristi, echekwala na ihe ị nwere inye na opere mpe ma ọ wụ ka adịghị mma. No. Give it in the name of God and allow God to do what he wants with it. Place it at the disposal of God. Isiokwu m n'ụbọchị tata wee bụrụ the miracle of generosity. N'oge ọbụla ị na-emesapụ aka, Chineke na-anara onyinye gị ahụ, mụbaa ya, were ya gọzie not only you but other people, many other people around. Odi ugly experience also gwara gị nwee in the past. Anaghị asọ mgbagba agọgụ. Nwee obi inyere mmadụ aka. Na mmechi okwu, ihe ọzọ m chọrọ ịrụta aka n'ozi ọma agụrụ anyị tata. Ihe mmụta ọzọ nọ n'ime ya bụ gịnị? Na mgbe wetara ọgba achịcha 5 na azụ 2 nye ya Jesu. Ordinarily, onwe ebe ọ ga-aganwu. Mmadụ ole ka ọ ga-enyenwukwe nri? A gara asị ụmụazụ sị ha bugoro Jesu, ọ na-akụziri ndị a ihe ka anyị were na ya kee ego anyị nye mmadụ ole ọbụla ha ga-eritenwu ha rie. Ọ karịa agaghị enye more than 10, 15 people. But na ha were this their venture tinye n'aka Jesu. Ha were ya, ha nye Jesu n'aka. It was able, Jesus was able to perform the miracle. Na ihe ọbụla ị na-eme, were ya hanye Chineke n'aka, Chineke ga-agọzi ihe a. Ọ bụ ezinụlọ gị o, ọ bụ ọrụ ị na-arụ, ọ bụ business. Once you put it in the hands of God, lekwa, Jesu nara ha ọgba achịcha 5, azụ 2, nyawa ya, nyelite anya elu, gọzie ya, nye ha sị ngwa kee na ndị mmadụ. Ọ taa ka ọ na-adị. Anything ị chọrọ itinye aka na ya, ọ bụ business, ọ bụ ọrụ, ọ bụ na ị na-akwado ịlụ di na nwunye, ọ bụ na ịlụgo alụ ezinụlọ gị, ịhanye ya n'aka Chineke na Chineke ga-eme gịnị? Chukwu ga-agọzi ya, multiply ya. One challenge I see here, one big challenge from my little observation, one big challenge I see for our people will be about the family. As the family that prays together, stays together. Because of the nature of the place, there is no time for a family to come together to pray. Ụmụnne na Kristi, ndị Igbo sị, onye bute chi ụzọ ya mee gịnị? Ya gbagburu onwe ya n'ọsọ. Ihe ọbụla ị na-eme, kwerekwe ka Chukwu bute ụzọ, werekwe ya hanye n'aka Chineke. Try to teach the children about God. Kụziere ha otu esi ekpe ekpere. So that ha na-eto, ha mara na Chineke nọ. Ọ bụrụ na ị kụziri ha ugbu a ha dị ntakịrị, ha tolite, there is no miracle that will happen. I repeat, no miracle. Ya bụ na onye ọbụla jisie ike find the best time that a family can also stay together and pray. Even if it is not possible every day. Or we'll go it once a week. Or we'll go it twice a week. But don't drag it too long. Make sure there was a time when ụmụaka ga-abịakọta ọnụ, nne bịa, nna bịa, anọkọ ọnụ, kpee ekpere, ọta anyị na-eche eme ụzọ ụlọ anyị. This will help a lot. Na Jamisa ka arịọ ọnụ Chineke ka onye anyị amara na gracia nke a ga-eji nwe obi imesapụ aka na-arụzikwa na ihe ọbụla anyị hanyere n'aka
onyinye ọbụla anyị na-enye dịka o si multiply ya 5 loaves of bread and 2 fish today ka o si otu aha na multiply ya na ndụ anyị site na Kristi onye nwe anyị. Ekwe m n'otu Chineke.
Ekpere nke ndị kwerenụ. Jesu Kristi zụrụ puku mmadụ 5 nri n'ọzara ma gakwazi n'ihu iji ahụ na ọbara ya na-azụ anyị nri na Yukaristia. Ka nri ọnụ Chineke nna anyị n'aha nwa ya bụ Jesu Kristi maka mkpa anyị niile. Zamo, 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 Chineke mo, zam, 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 zamo, o Chineme mma, onye na-agwọ ọrịa, zamo, zamo, Chineke mo, zam, zam, zam. Maka ndị ndu ụka, ndị nlekọta okwukwe anyị, ka fa bie ndụ ga-adọta ndị niile kwere maka Kristi. Zamo, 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 Chineke mo, zam, zam, zam. Maka ndị ọchịchị ụwa, ka fa rụkọ ọrụ ọnụ n'ihe gbasara udo zuru ụwa ọnụ. Anyị ayọgide nwanne anyị. Zamo, onye na-eme mma, onye na-aza oku, zamo, zamo, Chineke mo, zam, zam, zam. Maka ndị niile nọ n'ọrịa na-ada ana ka fa nweta ntasi obi maka na ha nọ nlekọta nke Chineke mgbe niile. Anyị ayọgide nwanne anyị. Zamo, onye na-eme mma, onye na-aza oku, zam, zamo, Chineke mo, zam, zam, zam. Maka ndị nchụaja nwere onyinye ilekọta ndị ọbịa, ka ha jupụta n'obi nwere ndidi na ịfụnanya. Anyị ayọgide nwanne anyị. Zamo, onye na-eme mma, onye na-aza oku, zam, zamo, Chineke mo, zam, zam, zam. Maka parish anyị bụ St. Eugene, ka anyị na-eto n'okwukwe nakwa nkwanye ùgwù maka ndị niile kwere ekwe. Anyị ayọgide nwanne anyị. Zamo, onye na-aza oku, zam, onye mbuli elu bịa, zam, zamo, Chineke mo, zam, zam, zam. Maka ndị niile nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta na Jamas tata, ka fa site n'ekpere na arịrịọ anyị nweta ebere Chineke na ezumike ebebe na alaeze eluigwe. Anyị ayọgide nwanne anyị. Zamo, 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 Chineke mo, zam, zam, zam. Ngwa ugbu a ka onye ọbụla n'ime anyị hụnata isi rịọ Chineke ka o si dịrị ya n'obi. Atụkwasịla m gị obi, o Chineke, atụkwasịla m gị obi, Chineke, atụkwasịla m gị obi. Oge niile m nọ na mba, o Chineke, kwasara m gị obi.
atụkwasịla m gị obi oge niile m chọrọ nwa o Chineke tụkwasịla m gị obi Chineke atụkwasịla m gị obi oge niile m chọrọ udo Chineke atụkwasịla m gị obi Chineke nna pụrụ ime ihe niile ọ bụ sọ na gị ka ntụkwasị obi anyị dị ọ bụ sọ na gị ka nchekwube anyị dị ọ bụ sọ na gị ka okwukwe anyị dị n'ụbọchị taata anyị eburu mkpa anyị dị iche iche burute n'ihe ọlta gị dị nsọ anyị na-asị gị biko ezi Chukwu dị ndụ meere na anyị karịa ka anyị si rịọ gị site na Kristi Onyenwe anyị 124. Hymn number 124.
ya o. Nwanne m kele ya o. Kele ya o. Anyị kele ya o. Nwanne m kele ya o. Ka anyị kele ya o. Nwanne m kele ya o. Ka anyị kele ya o. Nwanne m kele ya o. Ka anyị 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 kele ya o. Nwanne m kele ya o. Kele ya o. Kele ya o. Anyị kele Olisa o. Ka anyị kele nu ya o. Ikele ya na nkomero m ọzọ o. Nwanne m kele ya o. Nwanne m kele ya o. Onye ge ndụ kele nu ya o. Onye dị ndụ janụ ya mma o. Mela ihe ebube mela kele ya o. Ihe ebube mela o. Ihe ebube mela ka ikele ya o. Ihe ebube mela o. A na-ekele ya na ka o mere mme o. O mekwa ọzọ tinye jara o. Ihe ebube mela ka ikele nu ya o. Ihe ebube mela o. Ihe ebube mela kele ya o. Ihe ebube nwanne m kele ya o. Ai kele ya o. Ai kele ya o. Anyị kele ya o. Nwanne m kele ya o. Nwanne m kele ya o. Kali Nwachukwu kene n'ochi gị o. Onye nyere gị ndụ na-anaghị ego. Asị gị were egwu kele nu ya o. Nwanne m kene ya o. Ali Nwachukwu kene nu ya o. Ka anyị kele ya o. Ihe ebube ọgọziwo mo. Chineke si na ọgọziwo mo ebi ebi. Ọgọziwo mo. Chineke na ọgọziwo mo. Onye go gị ndụ. Chineke si na onye wo ndụ ebi ebi. Ọgọziwo mo. Chineke ezi chimama ọgọzi. Onye na-enye ndụ ọgọzi. Onye na-enye ndụ Olisa kele ya o. Jimle ọgọzi. Ezi chimle. Ezi chimama ezi chimle. Ezi chimama ezi chimama onye na-enye ndụ onye na-enye ike onye gogi ndụ na ndụ Nwachukwu kele ya Nwachukwu kele ya Nwachukwu kele ya ziri ma gọzie ọ gọziri ma gọzie o tinyere ya chara o ọ gọzigere ga gọzie ọ gbanyere ga aka onye rege ndụ na-anaghị ego Nwachukwu gọziri ga gọzie onye nyere gị ndụ n'elu ndụ ọ gọzi ezi chimama onye na-enye ndụ ọ gọzi onye na-enye ndụ ọ gọziela gị ọ gọzi onye na-eme mma onye na-enye ndụ ọ gọziri ma gọzi mmefe na ya o ọ ka ị ga-emere m ihe ọ na-emere m ị ga-asị mefe onye na-eme mgbe emeworo m ihe m na ya o asị mefe na ya ọ ka ị ga-emere m ihe ọ na-emere m onye na-enye ndụ enyewo na gị ntị na ya o asị efe na ya ị ga-enyere m ihe ọ na-emere m aka na-enye ndụ emeworo m ihe anyị na ya ọnụ ya o asị eze gị ga-emere m ihe ọ ga-emere m onye na-enye ndụ enyewo n'oge ndụ n'elu ndụ na ndụ asị efe na ya mere m ihe ọ ga-emere m onye eche ndụ ebe ọ ga-enyewo n'oge ndụ n'elu ndụ ọ gị ga-emere m ihe ọ ga-emere m asị glory be to the Lord in the highest.
Oh, glory be to the Lord in the highest. Hallelujah. Oh, glory be to the Lord for all he has done. Everybody shout hallelujah, hallelujah, hallelujah. Oh, shout for his protections, hallelujah. Oh, shout for his goodness. Oh, shout hallelujah, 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 hallelujah. Oh, shout hallelujah, hallelujah, shout hallelujah. Oh, hallelujah, hallelujah. This kind God, oh, I never see your type, oh. Hey, this kind God, oh, blessed be your, blessed be your holy name. This kind God, I never see your type. This kind God, oh, blessed be your holy name. Six, 5, 6. rịọba na ụmụnna m ka aja mụrụ nna chụbụrụ ihe ga-asọ Chineke nna ji ike niile nara nọ. Dị nwenụ, biko doo onyinye ndị a nsọ, were obiọma gị nara aja nke a anyị ji mmụọ anyị niile ehunyere gị. Mezuokwara anyị onyinye nke a n'ime gị na ndụ ebighị ebi. Anyị na-arịọ gị ihe ndị a sị na Kristi Onyenwe anyị. Onyenwe anyị nọnyere unu.
welite n'obi elu ka anyị nụ dị nwenụ na Chineke anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile dị nwenụ onna dị nsọ Chineke ji ike niile onye dị ụwa tụ ụwa si na Kristi dị nwe n'anyị, onye jiri ihe ebere ọ nwere maka mmehie mmadụ wedata onwe ya amụọ ya na Virgin Maria, ọ tara ahụhụ ọnwụ n'elu obe gbapụta anyị n'ọnwụ ebighị ebi ka o si na ndị nwụrụ anwụ na-ebilite, o nyere anyị ndụ ebighị ebi. N'ihi nke a anyị na-eso ndị mmụọ ọma na ndị isi iyi mmụọ ọma ha na okpueze na ike ọchịchị nakwa igwe ndị agha niile nke eluigwe na-ekwe ukwe otito gị akwụsịghị akwụsị na-asị: Nna, ịdị nsọ ezie dị nwenụ bụrụ isi iyi nke adị nsọ ọbụla. Ya mere anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ site ịkwasa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetara ka edunye ya n'ahụhụ ọnwụ were achịcha ka ọ na-enye ekele nyawa ya nyekwa ya ụmụazụ ya na-asị: naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edurunye maka unu. Otu ngwa ka o siri mee mgbe e richara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele bunye ya ụmụazụ ya na-asị: naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m ka ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi, a ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ ka e were gbaghara njọ ga. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta na ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Dị nwenụ ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị ehunyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ị gụnyere anyị na ndị tosiri ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala arịọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Dị nwenụ, cheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya ya na popu anyị bụ Leo na bishọp anyị bụ Jose na ndị echiri echi niile. Chetakwazi ụmụnne anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra, were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Anyị arịọ ka i mere anyị niile ebere
ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu nakwa Joseph dị ngọzi bụ di ya, ndị apọstụl dị ngọzi na ndị nsọ niile ndị mere uche gị kemgbe ụwa tụ ụwa keta ekpe ndụ ebighị ebi, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-esokwa ya bụ Kristi na-esikwa n'ime na n'aka ya na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna jike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa tụ ụwa niile. Ụmụnna, ka anyị were ekpere nụ onye nzọpụta anyị kụziri anyị were kpọkuwe Chukwu nna. Uche gị n'ụwa dịka esi mee ya n'eluigwe. Amen. Uche gị n'ụwa dịka esi mee ya n'eluigwe. Amen. Uche gị n'ụwa dịka esi mee ya n'eluigwe. Amen. Mucho que no va ni que se me anyway, amen. Que mucho que no va ni que se me anyway, amen. Que mucho que no va ni que se me anyway, amen. Que mucho que no va ni que se me anyway, amen. Zọpụta anyị, anyị na-arịọ osebụrụwa na-ajụ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka a zọpụta anyị na njọ oge niile, anyị were gbalahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onyenwe anyị Jesu Kristi, ị gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu, biko unu dị nwenụ, elekwala anya na njọ anyị gaa, kama n'okwukwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Amara na udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Ka anyị nyerịta n'onwe anyị ekene nke udo.
Lift him up higher. Lift him up higher. The Lord is good. I will lift him up higher. Everywhere I go, I will lift him up higher. Buleya, Elu, buleya, Elu, Chineke kachasị mmadụ n'elu, onye kere ụwa kachasị mmadụ n'elu. ụmụnne m na Kristi, leenụ dị nwe anyị Jesu Kristi, lee nwa atụrụ nke Chukwu onye na-ekpochapụ njọ nke ụwa. Anyị nwere isi ọma bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ka ahụ na ọbara Kristi chekwaba anyị ruo na ndụ ebighị ebi. Sọ gị bụ onye nwere Chineke na-lezienwa gị anya. Chukwu mekwela ka ụwa merie m. Oge ị hụrụ igwe mmadụ ahụ, igwe mmadụ ike gwụrụ ndị agụ na-agụsi ike, ị gwara ndị na-eso ụzọ gị ka nye ha ihe ka ha rie, nye ha ihe ka ha rie, nye ha ihe ka ha rie, nye ha ihe ka ha rie. Abụ m onye mmehie nke dara mba n'ọlụ, were mmụọ nsọ gị kwalite n'obi m. Chetakwa na ebili mmiri nke ụwa ka na-ewuriri. Chukwu imeriri ebili mmiri ohi ya. Sọ gị bụ onye nwere Chineke na-lezie nwa gị anya. Chukwu mekwela ka ụwa merie m. Sọ gị bụ Chukwu okike, ndụ m dị gị n'aka. Ịgbahapụ m, ọ gịnị ka m ga-eme? Sọ gị bụ onye m nwere Chineke na-lezie nwa gị anya. Chukwu mekwekwana ka ụwa merie m. Chukwu mekwekwana ka ụwa merie m. Chukwu mekwekwana ka ụwa merie
Chukwu ekwela ụwa merie m.
ka anyị rịọ arịrịọ. Onyenwe anyị, ị werela onyinye gị nke si n'eluigwe zụọ anyị. Ike ịzụ anyị anaghị agwụ gị. Anyị na-arịọ gị ka ị nọnyere anyị oge niile. Biko chekwaba anyị ka anyị were too ịnata nzọpụta ebe ebe. Anyị na-arịọ gị ihe ndị a sị na Kristi Onyenwe anyị. Anyị nwere obere ọkwa one ma one ndị Holy Spirit Charismatic Renewal na-ekene ndị niile bịalụ wee soro ha mee revival n'izu ụka nke anụnwa gwụrụ agwụ. Ezinụlọ Cletus na Florence Akpamgbọ na-ekenekwa anyị niile oge ugbu a nwa ha nwaanyị rapụrụ na Nigeria. Ndị niile bịara ebe anụnwa were na-agbarịtekwara ha ụbọchị Fraịde a kara ụka maka ya n'ụzọ abụ n'ụzọ anyị si wee metụtalụ ha. A na-ekene unu. Angela Okwọ na Augustine Major Chidebe hanụ ya. Angela Okwọ na Augustine, oke iweniga aka ebe anwa. Angela Okwọ na onwe ya na Augustine nwanne ha nwaanyị Mary Patricia Duru rapụrụ ebe anụnwa n'izu ụka gara aga. So biko anyị malụ ka anyị si eme ka anyị beruoro ha n'ụzọ abụ n'ụzọ etu anyị si emetụtala onye otu anyị ihe mmadụ nwụnarịrị. Ekene Ọnwụboya. Ekene Ọnwụboya. Amara m afụrụ aka gị. Oke. Unu afụghị ya. Ya na onwe ya kwa. Mamụ ya rapụ na Nigeria n'izu ụka gara aga. Biko ka anyị metụtakwalụ ezinụlọ Ọnwụboya. Di ya na onwe ya nwanne ya nwaanyị rapụ ebe izu ụka abụọ gara aga. Oluziere ekene nke ya mamụ ya wee rapụ. Ya onye a na-ebe n'isi a, onye nke ọzọ anọ n'isi nke a na-ebe. Anyị na-asụ unu ndonu. Damian Nwiwu na-ebe Nze Nwiwu nọ onye nwakwa ọtọ. Damian Nwiwu na onwe ya younger brother ya rapụkwa na Nigeria wee sị ka mmee ka unu malụ na ya olo na na-ebido n'isi were ana na ya olo na ọ bụ nyanwa gabazie younger brother ya dị etu anụ ọ bụrụ ha nwa ya ekpechi aja n'isi ya. So ka mmee ka unu malụ na younger brother ya rapụ n'ụlọ. Anyị makwalụ ka anyị si eme ka anyị beruori ya and reach out to him. Franka Aṅụlọha. Franka Aṅụlọha. Nna kedu ebe na afụrọkwa m gị? Oh, okay. Ọ bụrụ na anyị n'anya anyị ama na di ya rapụ na Nigeria. O si ebe a jebe ụlọ Krismas abalị 3 ruru ụlọ ọ nwụrụ n'ụlọ. Na Fraịde anụnwa na-abịanụ ka a ga-akwụ ya ebe a. Ọ bụ ebe a ka anyị na ya nọ. Ọ bụ ebe a ka o bi. Ka o jeze ụlọ Krismas. O were sị na ya anatarozi Chineke ya na ka ha si were gbakọta. O wee nọlụzie ebe anwa. Anyị akwụ ya na Fraịde anụnwa. So biko ka anyị nchapụta n'igwe. Ndị nna ndị otu onye otu unu. Anyị maala ụzọ abụ n'ụzọ. Anyị si eme ndị otu anyị niile. Ndị nna ndị St. Eugene Parish na Fraịde ka ọ dị ala anyị ka anyị pụta.
daalụ. Nke ọzọ bụzi anyị banye n'ọnwa Ọgọst dịka anyị si mụọ ọkwa na mbụ n'izuụka ndị gara aga. Ọnwa Ọgọst bụ ọnwa anyị ji eme bazaar. Ọ bụ ọnwa anyị ji ekene Chineke maka amara ya, ogologo ndụ o nyere anyị, arụ ike o nyere anyị, ụmụaka anyị, anyị niile ma okenye ma nwata, anyị na-eje na-abata. Ọ bụ n'ọnwa Ọgọst na bazaar nụnwa ka anyị na-eme nke anyị ji bụrụ mmadụ ikene esi daalụ etu o siri metụta gị. Ọ bụ n'ọnwa Ọgọst ka anyị na-eme bazaar. Ọ na-ebido tata, nke anyị si wee kwekọta for now, nke anyị mere na mbụ, monetized bazaar. A ga-eke envelopes, a ga-eme ya ụbọchị tata, mekwu ya the next 2 Sundays unless my father ọ sị ka ọ gakwue. Ọ bụ ka o si wee do. Ndị otu ọbụla Shanahan, Hiri, Tansi Zones ka anyị lote ka anyị si eme, anyị na-asọmpi maka ya. Town unions, obodo ọbụla n'ebe a, steeti ọbụla, ezinụlọ ọbụla, n'ụzọ abụna ụzọ, anyị na-elotere anyị niile. Ọnwa Ọgọst bụ ọnwa anyị. Ndị adịrọ nkwadebe tata, ụbọchị ụka ọzọ bụkwa ụbọchị ọzọ, wee dị etu a were gaa n'ọnwa nke Ọgọst. Ọ bụrụ na anyị mesịa n'ahụ, anyị ebido ya ozigbo. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a, ha kwụrụ ọtọ. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a, ha kwụrụ ọtọ. And when the first time worshipers, if today is the first time you are worshiping with us, please, may you stand. Let's give them a hand. Anyị na-ekene unu. And then anyị na-asịkwa, welcome to St. Eugene, thanking you to worshiping with us, and requesting you whenever you are around here, please come back to worship with us. Thank you very much. Keep standing. They are coming down to you. Maka ịga n'iru nke bazaar, ana m akpọzi Maazị Paul Ifedeba ka ọ pụtazie, ọ kpọzie ndị ọzọ ya na ha ga-afụ maka ya n'ụtụtụ a. Otito dịrị Jesu. God is good all the time. St. Eugene nọkwa ya. Agha akara aka anaghị eri ngwọrọ. Unu ma na August is our usual time anyị ji eme harvest. Owuwe nke ihe ubi. All the groups ga-abịa. Mana tupu ebido ọrụ, a ga-akpọlite ndị ga-enye aka ebe a. So Mark nwere ebe o jere. So ọ ga-abịakwa next week. Ana m akpọlite onye isi ndị nna, Saben, onye isi ndị nne, Lady Angela, onye isi ndị youth, ka unu gbakọta ebe a ka anyị nye aka wee mee ya otu esi eme ya. Kedu onye ọ bụ? The tech, technology. Radio Nigeria, ị ga-abịa ozugbo. Na-atụfuo oge, achọkwara m ka anyị mee ka anyị mata na bazaar anyị nwere this year, a na-ayọ onye ọbụla ka ewenite aka maka na St. Eugene bụ nnukwu ibu coming next year n'ihe gbasara our ikusa, and I nọ in transition from fada nke anyị nwere ochie to fada ọfụ. So anyị na-ayọ onye ọbụla, group ọbụla,
families, town unions. Ka anyị welite aka ka anyị nwee ike wee mee ihe chere anyị n'ihu. Otito dịrị Jesu. So I keep to go from there. Ka ndị a na-agbagota, anyị lotekwa na agbasa ezinụlọ Kalista Eze Koye si na ha kwadoro akwado maka anyị etu afọ ga-adị na ha ya enyeju ya ka anyị mara ya. So ị na-agbagota na-azọpụ ije buru n'uche na ihe eriju afọ ma agbasa. Kịta anyị na-akpọ ndị ọbụla dị nkwadebe baza taa ka ha gaa n'azụ ka ha gbagotebe ndị kwaya nye anyị onu ka ha gbago ozugbo ka anyị gbapụ ya ọsọ Chineke nna mere gị o eze Jizọs ka anyị gbapụ ya ọsọ. Anyị na-ekele gị o n'azụ ebe a lele ihe ọma Chineme mma anyị nwere ụda efi bụ $500, Chukwuma nara ewu bụ $300. anyị na-ekele gị. Onwe grupu na-abịa na ha onwe mee ndị ka dị anyị redi malụ. tata kedu ndị nọ ya? Onye na-eme mme Kedu ndị na-aganụ? Kedu ndị na-aganụ? Ka anyị megharịba arụ. Ka anyị megharịa arụ. Ana m eche Salomo lele ihe ọma agụ na-echefa na-eme Olisa bi n'igwe Chukwuma nara ekele anyị o bịa na olele ihe ọma Chineke nna m mere m onye na-eme mma Dade nara ekele m ana m ekele gị. o nwere tata ọ na-agba aka Onye na-eme mma papa mma dịrị gị kedu onwe onye na-aga na onwe ndị dị nkwadebe tata ọgba aka bịa na olele ihe ọma agụ na-eche mba na-eme Olisa bi n'igwe papa onye na-ajaghị mma Salomo olele ihe ọma onye na-eme mma na-eme onye na-enye ndụ Chukwuma nara ekele nyo anyị na-ekele gị. Lee ihe ọma Chineke na-mere Agụ na-eche mba onye dị nkwadebe ekuni agha ga-enu ihe ọma Chineke na-mere anyị onye na-eme mma ekene dịrị gị onye ọma onye ọma onye ọma mbụ onye ọma onye ọma mbụ onye ọma eze Jizọs onye ọma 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 eze Jizọs onye ọma Jehova bụ onye ọma onye ọma onye dị nkwadebe chọrọ ịga Chineke m onye ọma onye ọma onye ọma mbụ onye nwere ndụ onye bụ dị onye ọma nkwadebe mbụ onye ọma onye ọma onye ọma mbụ ikuku ama n'ọnya bụ onye ọma mbụ onye ọma onye ọma mbụ nwanne otu onye bụ onye ọma onye ọma mbụ o Jehova bụ onye ọma onye ọma onye ọma mbụ elu ụwa ọ dị mma dị njọ enwere ego ma aga m agbaba n'ime Jizọs akọpam ọ bụrụ na anyị n'anya anyị afụ na ọ dị ka nke anụ ọ bụrụ ndị be anyị ụmụ uchu asị dị o wuru gị n'inyo o wuru anyị n'inyo so ka anyị kwadebe n'ụbọchị ụka ọzọ o nwere onye pụtaranụ o nweghị otu dị nkwadebe o nweghị ezinụlọ dị nkwadebe o nwekwana ihe individuals ma ndị obodo town unions ma grupu ọbụla ifo tata a ma aranyezi ụnụ n'aka ndị na-elekọta ya anya. Biko ama m na the announcement bụ ka anyị si eme n'arụ ọbụla tata bụ August 2nd. Efi bụ $500 and anyị dobesịrị ụda efi. Ewu bụ 300. Ezinụlọ dị iche iche grupu ọbụla dị iche iche ụrụ maka anyị si eme eweta envelope etinye ebe ahụ ọbịa ọbụla grupu nke gị na ewere envelope wee nye ka anyị si wee bido nke a ọ dịka okwuru anyị ndị maka anyị ma na ọtụtụ ndị jechere vacation ha kasị vacation nata na recover ma ndị jet lag ji mana anyị pụzi anyị lo enetesi anyị anya
chebiri n'aka ghọrọ anyị n'izu ụka na-abịa abịa birikwa na ndị nwe mmadụ. Ka anyị kwụrụ n'ọtọ. Tupu a na-agbasa aja misa, achọrọ m iji ohere a kelee unu niile maka ohere ọma a unu nyere m iji chụọ aja misa mụ na unu n'ụbọchị tata. Ana m ekele n'ụzọ pụrụ iche Fada Fidelis Umak, onye na-elekọta parish a, onye nyere m ohere a si m ka aja misa, ya na Fada Wisdom, onye yi na ya na-elekọta parish, nakwa unu niile. Ana m asị ka Chineke na-aga n'ihu na-agọzi unu, na-echekwazi unu, na-agbadoro unu n'aha Jizọs. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu jike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Nabanụ misa agwụsịgo. Two 5 4.